bụ nọmba 1. Ọ bụrụ na ọ sọrọ gị ọsọ ndị bụ na ya ayọ ga-ayọ. Ee, ụtọ ga-elaiki ya, ị ga-alaiki rapụrụ anyị omenala anyị. Omenala Igbo. Njirimara ndị Igbo. Ọ bụrụ ndị ọcha na-eme eresaadị were ya kaadị. Ọ bụrụ ndị ọcha na-eme a ga-etiri gị na arịsaadị arịsaadị. Mana nke ọ bụ nke be anyị, o nwere ike ma laiki ya. Mana anyị laikiri ya. Ọbịa. Anyị nọ. Ị nwere mmanwụ ma anyị. Omenala Igbo dị ọzọ na-elele ebe a. Anyị kere n'emume echichi ọzọ. The High Chief Okenwa. N'Osoleze, Osorobi. Ọ bụrụ obere echi ga-eji tata. Ọbịa, maka agba ya agba. Ọbịa. Emume Igbo. Ọgẹrẹdẹ. Omenala Igbo. Ihe a bụ mmanwụ ndị Amaesi Akalabọ. Agụata ka o si. Amaesi Agụata nke dị na Anambra Steeti. Ọyọ.